Matiu isi nke 4. Mgbe ahụ mmụọ nsọ duru Jizọs gaa n'ọzara ka ekwensu wee nwaa ya. Mgbe o busiri ọnụ ụbọchị 40 ehihie na abalị, emesịa agụụ gụrụ ya. Onye ọnwụnwa wee bịakwute ya sị ya, ọ bụrụ na ị bụ ọkpara Chineke, kwuo ka nkume ndị a ghọọ ogbe achịcha. Ma ọ zara sị, edewo ya n'akwụkwọ nsọ sị, ọ bụghị naanị achịcha ka mmadụ ga-eji dị ndụ, kama ọ bụ okwu niile ọbụla nke si n'ọnụ Chineke pụta. Mgbe ahụ ekwensu kpọrọ ya baa n'obodo nsọ, o wee guzo ya n'elu akụkụ ụlọ ukwu Chineke, sị ya, ọ bụrụ na ị bụ ọkpara Chineke, tọọ onwe gị n'ala, n'ihi na edewo ya n'akwụkwọ nsọ sị, ndị mmụọ ozi ya ka ọ ga-enye iwu banyere gị. Ọ bụkwa n'elu aka ha ka ha ga-eburu gị, ka ị ghara ikpọbi ụkwụ gị na nkume ma eleghị anya. Jizọs sịrị ya ọzọkwa, edewo ya n'akwụkwọ nsọ sị, anwala Onyenwe anyị Chineke gị. Ọzọkwa ekwensu kpọrọ ya gaa n'ugwu dị oke elu, wee gosi ya alaeze niile nke ụwa na ebube ha. O wee sị ya, ihe ndị a niile ka m ga-enye gị ma ọ bụrụ na ị ga-ada n'ala kpọọ isi ala nye m. Mgbe ahụ Jizọs sịrị ya, laba Setan, n'ihi na edewo ya n'akwụkwọ nsọ sị, Onyenwe anyị Chineke gị ka ị ga-akpọ isi ala nye, ọ bụkwa naanị ya ka ị ga-efe. Mgbe ahụ ekwensu hapụrụ ya, ma lee, ndị mmụọ ozi bịakwutere ya na-ejere ya ozi. Ma mgbe Jizọs nụrụ na e tinyere Jọn n'ime ụlọ mkpọrọ, o wezụgara onwe ya jee Galili. O wee hapụ Nazaret bịa biri na Kapanọm nke dị n'ụsọ osimiri n'oke ala Zebụlọn na Naftali, ka okwu e kwuru site n'ọnụ Aịzaya onye amụma wee mezuo sị, ala Zebụlọn na ala Naftali, n'ụzọ oke osimiri n'ofe Jọdan, Galili nke ndị mba ọzọ. Ndị ahụ nke nọdụrụ n'ọchịchịrị hụrụ oke ìhè, na ndị nọkwa n'ala n'onyinyo ọnwụ, ndị a ka ìhè kpọlitere. Site na mgbe ahụ Jizọs malitere ikwusa na isi, chegharịanụ, n'ihi na alaeze eluigwe dị nso. Ma mgbe Jizọs na-ejegharị n'ụsọ oke osimiri Galili, ọ hụrụ ụmụnne abụọ, Simon nke a na-akpọ Pita na Andrew nwanne ya, ka ha na-awụnye ụgbụ n'oke osimiri, n'ihi na ha bụ ndị ọkụ azụ. O wee sị ha, bịanụ so m n'azụ, m ga-eme unu ọkụ na-akụpụta mmadụ. Ozugbo ha wee hapụ ihe niile ha ji egbu azụ sobe ya. O wee si n'ebe ahụ gaa hụ ụmụnne abụọ ọzọ, James nwa Zebedi na Jọn nwanne ya, n'ime ụgbọ ha na nna ha Zebedi na-ekezi ihe ha ji egbu azụ. O wee kpọọ ha. Ozugbo ha wee hapụ ụgbọ ha soro ya. Jizọs wee na-ejegharị na Galili dum, na-akụzi ihe n'ụlọ nzukọ ha niile, na-ekwusakwa oziọma nke alaeze ahụ, na-agwọkwa ọrịa niile dị iche iche na nrịanrịa niile dị iche iche n'etiti ndị mmadụ. Akwụkwọ ya wee gazuo na Siria dum. Ha wee kụziere ya ndị niile ahụ na-adịghị mma, ndị ọrịa dị iche iche na mmekpa ahụ dị iche iche jisi ike, ndị mmụọ ọjọọ ji ha, na ndị ose na-ese, na ndị akụkụ ahụ ha nwụrụ anwụ. O wee mee ka ahụ dị ha ike. Ọtụtụ igwe mmadụ wee si na Galili, Dekapolis, Jerusalem, Judia na n'akụkụ Jọdan soro ya.